boy DJ S Shine Best. That's why I dey hustle to make am. Thank God I am winning. Akweli si ka ikemwe ka ijebenu ego. Ihe dị mma ka anyị ga-enwe ka ijebenu ego. Ebe ife dị mma si abịa ka ijebenu ego. Ihe dị mma ka anyị ga-enwe ka ijebenu ego. Ebe ife dị mma si abịa ka ijebenu ego. Obi ego ihe dị mma si abịa ka ijebenu ego. Obi ego ihe dị mma si abịa ka ijebenu ego. Ebe akọrọ $1,000 ka ijebenu ego. Ebe ife dị mma si abịa. Amara chukwu kaina yo na mepere mozako noba chai ngozi chukwu sobani ododo kifo mamebe na ndumu agobanu kubenu maka ndi nwa obodo ndi ji obodo tight ifutanu mebi fenu osobanu gidi gada kaba obodo inyelu munaka ibulo ka ome imana na yemena Agbakari ukwu ọjịyo Oti gbani jele akeko N'ibu ubi ego Ebe ife niile na-eme Ihe dị mma ka anyị ga-ekwe Ka anyị debe n'ubi ego Ebe ife dị mma si abịa Ka anyị debe n'ubi ego Akụkarịrị mma ka anyị na ya olisa Ka anyị debe n'ubi ego Ebe ife dị mma si abịa Ka anyị debe n'ubi ego Eribe agwa bụ ka anyị na ya ozugbo Ka anyị debe n'ubi ego Ebe ife dị mma si abịa Ka anyị debe n'ubi ego Blessings no follow me, riches no follow me. Poverty no good at all. Ubiama chokenjo, I go to Ubiamunjo. But Baba God do not dey dash money. That's why I dey hustle well like to make a more. No go do meche. What a million me and a baby. Even in my kind of way. Even in my kind of way. But I want to go. Maybe I'll go and be for my. I will let you get there. Even in my kind of way. I never knew you go. Even in my I never knew you go. Even in my kind of way. I never knew you go. Even in my Makanyena yolisa Kaitebe nubiego Ebi fedi masia Kaitebe nubiego Kediba kwa kukanyena yosiku Kaitebe nubiego Ebi fedi masia Kaitebe nubiego Ifonye nemenya jisike Nkonye na lupu biegie Makanenu wa uweronye meribie Mbuli kulugiga gota Ife di mma kwego Oti gbani jela kego Nibu biego Ife ni nene Uti eko kemeli Uti eko gayota Ayoti fedi Wasari kumwaka nonu so keme Osu mai osu kope Ayoti fedi Ife di makanyi kemwe Kaitebe nubiego Ebi fedi masi abia Kaitebe nubiego Ife di makanyi kemwe Kaitebe nubiego Ebi fedi masi abia Kaitebe nubiego Ubiego ebi masi abia Kaitebe nubiego Ebi fedi masi abia Kaitebe nubiego Eba koro $1,000 Kaitebe nubiego Ebi fedi masi abia Kaitebe nubiego
Royce, yo, Casey Clef, Babalo Tija, Oti Wani Jalibo, Chukwe Pukanchi Ekunia, one more, no be a go. One man, hold on. What am I going to say? Thank God. Let's have a question. Ofekeneketa ọgaranya si na-aba na-agwọ ọgwụ mmadụ ọ bụrụ okwu n'ọkwa na mmala chukwu eyi Olise tinye aka ka ọlụ ji akwụ ụgwọ ka ịmali nwa nwela mmala ga-ebutewu ike ọkụ inugo ọkwa oyibo ọkpọrọ ya anointing gbanwere anointing ego oyilide dị ara ego gbanwere anointing ego Tite mmanụ eji ebu nnekwu ego Tite mmanụ bilion a sị na mmanụ ego dịkwa n'isi eyi ekwugo ya ka ya ekwuo n'ụwa mana ntị adịrọ ego abụrụ je weta ego oyibo abụrụ na onye chọọ agwa ogbenye ibe eji abụ ọgaranya n'elu ụwa ọsọ unu dorakwa anyị aka n'ụwa enyerakwa ka yara ọ bụrụ ka onye ra na-ede ọ bụrụ ọkwa ife ịma na-ekwu n'ọbụ inwekwara amala chukwu ifu ndị nwere amala ife na-agalụba ọfụma baranụ n'oche n'elu ụwa lati ya n'ebe osiro na-esi osi n'Europe be osiro n'Ibi osi na Amerịka n'ụwa ego akali ya osi n'ụbọchị n'ime na ọkwa n'egwu na-eti ndị ọgba na-ego obiamụ ka osi abịamụ n'egwu maka ịnụlọ onunu n'egwu ekwuchi ka obi onye amụma egwu nwa agbaghago n'ime na a na-amasị ụtụ ọ dịka ọ dị n'oru weghịga aka azụ n'elu ụwa ya emetụlụ ya na ngwa gị ndị a na-ekwu ebe ndị nwere amala eji ebu nnekwu ego ndị Olise anyela anointing bilion ka m na-ekwu okwu ya n'ụwa n'elu ọnụ maka ijebe na Abia steeti zute onye ọma Donzara na China Chifu Chizarụ m ekpere Abraham Sunday oke ịgbala etili ya bụ ọsọ prọfesọ mmefu nwa ụlọ ọsọ ọgbata ozuwa ọra ndị osisi ọma ya bụ gị ebe ọsụ ego na Asia niile ọsọ prọfesọ na Donzara na China ịgbala etili gị ebe ọsụ ego ọgbata ozuwa ọra onye ọma Donzara ọgbata ozuwa ọra ebe ọsụ ego ọsọ prọfesọ onye nnekwu ego ọgbọlọ salisali Abia steeti maka Donzara asị na onye a na-ekwu n'elu ụwa o nwere ibe ọ na-emekarịsị adụresị ndị mgbaka anyị na-ekwu ebe Donzara nwoke ọma onye nyere obodo ọkụ onenu ọkụ na-enyefe onye nyere obodo mmiri ịrụzie n'ọsọ akwa na gbanwe ọgwụ Donzara ka obodo na-aṅụ mmiri ofu onye gosuru bọọlụ na his village 30 days ka agbarụ ligi 20 million ekeru menụ ndị gbarụ bọọlụ balachara
aka Gonzalo alụrụ ụlọ ụka n'ọzọ ọkwa na ngwa mmadụ na-akụrụ onye aka Olisa na-emere ihe ọma ọzikwa mmadụ ịtọkọ bọọlụ n'ọsọ ọkwa ọrụ naba na China ruo na China nyefe resident permit ọ na-alụ ọrụ n'elu ụwa wee na-ebula ego n'ụwa ma bụzi odowuta ọsọ prọfesọ gosu n'ọnwa nke gara aga mmadụ 10 ka o kere mashin n'ọsọ ọkwa n'ọnwa n'one gara aga mmadụ 10 ka o bunyere moto n'ọsọ ọkwa yus ibe imelụ akaligo n'ọsọ ọkwa baị ọkpata ozuwara n'ọsọ ọkwa ozikwa ya dị mmadụ ise ka ọ lụrụ ụnọ wee nye obodo tụọ ya oju na-eme ọgọ ndọzọ ya ju na-eme ọgọ amara dị oba ọsọ prọfesọ n'ogina n'ọnụ obodo gị si m kene na-eme ọfụma rọbụ na melụ ka isi eme n'elu ụwa megburu mma adreesị ndị ngwa nnọọ onye na-ekwu ego ka ịgba na-etinyebele ya bụ ọsụ ego biko bịa keneghị ngaranya na-emezi ibe ike ya bụ ọsụ ego na-eshia Gonzalo keneli bụ nwunye gị one n'ụwa maka na behind every successful man there must be a woman, a successful woman. Misisi China nso Chizalụ mepere egwu na-ekeneghị dị mmanụ nwanyị mmanarịsị bie na mekeneghị nwanyị bụrụ ụmụ dị mma ụmụaka nwere akara ọmaka ị na-ekwu okwu ha nwoke Igbo akenelu m Clinton Chizalụ mepere ya bụ nwa amaka ibe n'ụwa ibe Precious Chizalụ mepere ọmalịcha nwa n'elu ụwa na-enwu ka igobo enwu ekeneghị mụ na Chimuso Chizalụ mepere ọzalụ ga-ekpele n'eziokwu na anyị ifụrụ ya nwa ọma ọlụelu chimfụrụ m n'anya Chizalụ mepere ụmụaka dọzara ụmụaka nwere fuchọ ya bụ gị abụ ọsọ ego ka anyị na-ekwu okwu ya Gonzalo nwanne m amụrụ ya n'ụmụakwa vileji okpalụ okwu n'isi ala ọsọ ọkpọ Autonomous Community na ngwa ka amụrụ odogwu dị ego onye ọ ga-adịrị mma n'elu ụwa na-emezi ihe ike amazie gị bụ ojide ebube na China ya mabụ CEO Gonzalo Logistics Limited na China CEO ọzọkwakwa Gonzalo C&K Logistics Limited àwọn àgbẹ̀pá Gonzalo Properties Limited Gonzalo Real Estate kàmínẹ́kù okùn ya ẹ̀dínmọ́kẹ́ Gonzalo Hotel and Suites ebe a na-alacha aka n'elu ọgbasiri ike dobu nwa niile m ọfụma nwale ego akarịa n'isi ị chọrọ isi China wee bunata afịa mmanụ jebe n'ụgbọ na-aga aga SIJ Logistics akụ n'ọkụ jebụ ụgbọ na-aga aga SIJ na-ememe tupu ya bụ ibu obi eruo oge anyị ịmana etiri gị abọs ego ọgbata ozugbo ọra ego mmadụ nzara ọgbata ozugbo ọra abọs ego ọsọ prọfesọ onye nnekwu ego nwere orisarịsarị akwanekpelu ga-ekpele Abia steeti ọsị nwoke na-eri ọrụ obodo na-egwere onye a na-ekwu onye obodo niile na-ekpele ekpele mma Gonzalo na China ọsọ prọfesọ ọgbata ozugbo ọra nke ndị osisi ọma ngwa si na
arụ ebudo bio anyị ga-ezute odogwu ụsụpụrụ dọzara oyi Eda Sunday Emmanuel Jimmy J Nigeria Limited nwoke ọma bedeli mụlọ ọlọyi osoje ma akụ ka mụ nwa na-akpọ n'egwu nwa Amarachi Sunday Emmanuel ezi nne mụrụ dọzara ka na-akpọ mama golibe n'ụwa n'ofe ego na beyi nwa gị na ọbụzi odogwu ya bụ nwa nweziri anointing ego ndị nwere anointing ego egwu ka egwu na-achọ ọ na-agbasapụ obi eri ego n'ụwa ma ị malụba ọfụma oke igba duje bụ ụmụ ọkpara na ụmụ ahịa anjelide eke n'odogwu ọzịkwa mmiri ọma na-aba na mma mmiri ọma ị na-aṅụzi Chief Daniel Chinedu Dixon ọrụ ya bụ mmiri ọma na-apa na mma odogwu ya bụ CEO Dangali Global Limited ka na-akpọ odogwu nwere ibe enwe bụkwa CEO ọzọ kpakpa Dangali Global Real Estate yo lụele nnaleki ka na-eme ife obodo funanya enwe abụghị importer of Spanish styles kedu maka Italian doors nọ na-atụsi ike dọgbu onye ụmụagbala n'ụmụahịa na-eme ife ebube Jizọs ndị ụmụahịa chikobi ekene onye nnekwu ego ọgaranya ego ga-eligo nne nnekwu ego ịgba mma ya ejebe n'ụmụ uchu esukọtụ bịa bute ụzọ ọ bụ onye ka anyị cheje ụmụ uchu eyi maịtị ka anyị cheje eyi kenga ndị ụmụ uchu jide ebube o nwere anointing ego maịtị na anointing gị dị ọba ya bụ maịtị fuo Abraham oyike chukwu otu odogwu eyi adịresi ndị ụmụ uchu ka na-akpọ n'egwu nwanyị na ụdịkobi aka na-eyi ọkara ya na-emesi ife ike onye nnekwu ego gị gbara afọ n'ọcha ịgba aka ọkwa ka ya anaghịzi ịchọta agụji mmadụ atọ atụ nkwa Chukwu kwere aka ọkwa oyi ọga na iwere anointing ego ya bụ high chief Judawo agụji mmadụ atọ atụ nwa aka ọkpa ihe bụ ụkọchukwu kwere ndị aka ọkpa ya bụ CEO Yesi Waleti hotelu ka anyị na-akpọ ya bụ CEO ọzọkwa agụji mgbada global ya bụkwa CEO Ijoya Agụ Limited mmanwụ kala aka n'ego ya bụ CEO agụji mmadụ logistics ka anyị na-akpọ ebe olume ekele gị nna m oso ndị nna okewadị a na-achịkobi ekele yi oyiye gadi nwere anointing ego agụji mmadụ anointing na-akarịa ịbana etiri gị bọọsụ ego ọgbata ozugbo ọra onye ọmadụ nsara ọgbata ozugbo ọra ya bọọsụ ego ọsọ prọfesọ onye nnekwu ego nwere obirisarịsarị ọkwanekọlụgị ebele mkpanekọlụgị ebele Abia steeti osi nkene Igbo ka anyị jebe n'anụ uli ọgụ chọba nwata na-ahịa eze n'anụ uli ọgụ ji mọni nwanne m ehi onye ọcha ji ego ndọzara na-ekene ya odogwu nwanyị ya bụ nwa chief Emeka Okonkwo nwata na-ahịa eze n'anụ uli ehi mmanụ ọdịles consign maka na nnekwu ego na-akụrụ ya ekwe onye ya bụ CEO Five Star Music yo ke na-atọ apụchati ya n'ụwa niile ọdịnala ile steeti ị ga-akali ahụ ọ na-apụzi n'onye ịla gasị ya mekwuo ndị ghara ibu ya ego na-ebuka akwụkwọ ụgwọ ịmani nwanne m inwere anointing ego oke Igbo aka
kene nwa were ugo n'Igbo land onye ọma lapenzo ọgara nwere anointing ego gwara ndị bụ nwa chief Okechukwu eyi nwa eze adachie nwa were ugo dogwu nwa were ugo banyị CEO Lapenzo Club and Lodge na-agụ Lagos steeti ka ịnọrọ ya ebe ndị egwu na-ekpokọrọ ego Iwa bụ prezidenti Ileko Forest Club of Nigeria nwa were ugo dogwu oyibo onye mara penzo Igbo kelelu m otu onye elu o nwere anointing ego ya bụ nwa chief John Paul eyi Chukwuebuka Ụzọzie watu onye n'ụmụ Chukwu Igba na-etiri ya bụ CEO Tricoil Enterprises Limited odogwu ya bụ CEO ọzọgbakọ Tricoil Supermarket na na-asara anyị aka na-atụ tailoring materials akalighị egwu jebio na isobiri John Paul onye ọma kpọrọ gị gba otu onye n'ụmụ inwere anointing ego ezigbo kene injinia dọkịta Nnamdi Kizito Nwankwọ onye gburugburu onye ga-adịlị mma meyọ egwu ekeneghị ezigbo kene Chief Ebere odogwu nwaka n'ọnụ ife n'ụmụ uchu ọgaranya na egwu ekeneghị John Paul na-ekeneghị yo ife n'ụmụ uchu Ịma na-etiri gị abọs ego ọgbata ozugbo ọra onye ọmadụ nzara ọgbata ozugbo ọra abọs ego ọsọ prọfesọ onye nnekwu ego ọmụlụ sarịsarị ọkwanekpelu ga-ebele Abia steeti ọsị na okeneghi Igbo ka ịchọjọ ọbata ife adịghị eze nwebi fashọn odogwu oyi ya bụ high chief Allwell Emeko ọbata ife adịwa n'ọfọ ọzọ kwabaghị oju na-eme ọgọ chike obi ekeneghị oji moto eme ọgọ ọzọ ọkwa na-ekeneghị ya bụ CEO eze nwebi of fashọn ka Igbo na-etiri iru ọma ndị na-asị jụwa eze ka ikwete eze nwebi fashọn bụkwa ọkasị Igbo Igbo m ekene ndị ngwa Big Brothers ụmụnna bụ ike gị bụ prezident eze nwebi ọbata ife adị n'ọsọ ọgaranya eze nwebi ị nwere anointing ego oke Igbo ka anyị jeruo dike na fai anyị jezụtọkọta ozu ọrụ anyị chefu ikwe ka isiri mmadụ abụchi ya bụ ọgbata ozu ọrụ adụresi dike na fai ya bụ CEO ikwe ka isi Light Enterprises CEO ọzọkwakwa Igwe Flex Nigeria Limited ya bụ the Exports King Services Nigeria Limited odogwu ọgbata ozu ọrụ nwanne na-ego ga-akarị ya mana ị nwere anointing ego Igbo ka ịchọba oil and gas ya bụ Chief Peter Udoka Ezike ọkwa oil and gas ọkwa aka m Igbo CEO Peter Ezike oil and gas ka na-egbe ebe iwe bụ CEO ọzọkwakwa Redland Hotel and Suites na n'ụwa anyị ebe anyị na-agbara na alachaba aka Igbo ka anyị jeruo ụmụ dị ọka anyị chọba akụkụ nyelụ nwata na ụmụ dị ọka anyị chifu Chukwuma adịzue chi akụ tinyere nwata na ụmụ dị ọka ụdị ego n'ụkọ ego na Lagos mmanwụ dịla ego n'ụkọ ego goduo ka ọ ego n'ụkọ ego Ngozara si nke n'elu ya
executives and members of Great Pacific Royal Friends Club of Nigeria, Ebe President Udogunwa, Nozara na China. Isimuke Nelugi, One Love International Noble Club na China. Escaping one never yabu president. Igbo State, escaping American Airways. Even a Trinity boss, Rogo, Amados Wara, Rogo Madonsara, Amados Wara, Amados Rogo, Rosa Professor, Rogan Naprago, Amalo, Sally Sally, Wabia State, Wasimukanania, Nozara na China. So Professor, DJ S Shine Best. Ujijemebunamo nyakamona yochubu unamebunamo lisa enugo potototo sebula nitika mona yo ifengeli akona nkengeli mumbalu moso ifene kwonu werika netika mona yo Ujijemebunamo lisa enugo Amalonye na-egbu onye, amalonye na-esi ebi. Ujijemebunamo ochika mona yo. Olisa n'akaghị ka anyị nọ olisa enugo. Ujijemebunamo, unamebunamo. Ujijemebunamo, unamebunamo. Ujijemebunamo, unamebunamo. Enugo. Ujijemebunamo, unamebunamo. Ujijemebunamo, unamebunamo. Ka nwanne gbadokwa anya atọla ọmalụ atọla ofe ka ofedo mmadụ ya balarụ ya si anụnwe ma nnu ya ma ncha onye afọ nwụrụ ọnwụ ndị asịrị ebulu bayalịba ọ na-asọ ya ụsọ na nwanne ya nwụrụ anwụ achala anya ya n'elu ụwa bụ ụgbọ n'olili Oyimena nesumimi obugi mbuchi kelumo Malukwa maluwo nenu wabogo wajubu Ujemebunamo nonya kamuna yo Ebelembelu jubu nonya kamuna yo Ujijemebunamo nonya kamuna yo Onyilolo sililo nwanne mu kote ya n'isi yo Ọchụkị ọ na-enwe ile ajụjụ ka mmụ na-ajụ Uchayi nwobosi ụgbọla nke mụ ka mụ na-achọ Ifeọma Chimelu mụ n'ọkwa n'ugo osisi Ọchukwu Ujijemebunamo olisa ka mụ na ya onugo Ujijemebunamo Enolia Ujijemebunamo Anukwa Ujijemebunamo Ujijemebunamo Asemo na mebunamo Malomu na ndị egwu mụ naanị bụ ojemba o
anyị ejeghị amụfu n'anya fụla n'ili amụrụ m na ihe amụfu nwere iru n'azụ ọ bụla azụ ihe amụfu nya ka anyị na-eje otu wee gbagide ma fụrụ ụzọ ma ncha anyị wee litụzie welu ụkwụ wee chọba ụzọ isi ka mụ na ndị egwu m ji wee bulu egwu ọzọkwa ife afọ ga-eli nye aka ụkwụ na-achọ chukwu na nsonwu dọrọ n'obu spika n'isi obeleze nwoke m n'obu gonga n'aka chukwu emeka nwa bụ nna nwoke m n'ịnọkwa mee mana anyị jeli ya na n'oso nwoke afọ nwoke m n'osoje obu gita n'isi edozie nwa kalụ na-abịa steeti odogwu ibu piano n'isi ebe anyị na-eme njem ebube bazi nwoke m nwanne nne nọ mee mana anyị jelie na olisadalụ onye obosi kwala eje n'aka ị ga-enweta ojemegbu na mmo unamegbu na mmo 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 onye obosi kwala ego n'igo n'ijebu zikwa South Africa ka mụ na-eje ndị ekenebe na ogenebe na ụmụnne ụkwala bi na South n'ụmụ kenebe galụ onye kwala nwanyị ọkụ n'olu ekene gị osisi ọma kwụ n'ụsọ mmiri n'igadi osisi ọma ozikwa etuzed odogwu enọlegba umezie nwa onye ire n'onu ekene gị akụlụ ọnọ South Africa gị na lubili ozikwa CEO Auckland Hospital ọjọma akụye elugu nọ n'ọnya ka mụ na-ekwu enọlea nwe ndụ nwanyị ọkụ gị ka mụ na-akpọ emusikro dalụ n'onu m ekene gị eze kwesịrị ekwesị ka mụ na-ekwu eze kwesịrị dalụ chinedu nwe ibe agha gị ka mụ na-akpọ ubi ego na Cape Town one ga-adị oyimubi ego ubi a na-akọ ọta ego eja na-abụ isi o gosisọ chukwu nwa obi egwu na ndalụ eyimuchi na-etu ugo n'onu m kenele ihe onyeọma ọkwachi itubelu ya ugo ka amala ozi ya ọkwụla ọkada alụwo oge ka mụ na-akpọ chi na-etu ugo na-esie chinedu ugo kene nwanne ihe ugochukwu obi egwu na nke ka mụ na-akpọ ma akụnne na-ekene me anya fụlụ ugo akụnne na ị ga-adị udo bosi ụkwala eje na aka ị ga-enweta ujije ga-egbu na gị na ga-egbukwa na ujemegbu na mo unamegbu na mo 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 arize buwe mobi nwoke nne ga-adị ije ya egbu na gị ọkwa poto nwoke ngị ka mụ na-etili onye m okpoto Steven buwe mobi nwoke m n'iso bili mmili na South Onumu kenele ya ọdọma
afami begbu nwoke meke na-eme igwe Cape Town ogiga mụ na abụọ afamefu na nyoma na igade idogwu nwa ibegbu dalu onyoma ego na-etili nwoke nnuso bili chukwu ebuka nwa bele ọnwụ dalu mmili na satụ nwoke meke na-eme ugochi malaeze n'obosi ụkwala dalu mmili 3, 2, oyi modera nwa Igbo nwoke nka na-akpọ akụlu nọ na Cape Town n'Onigade akụye elugu nọ ụwa wee kwete udogwu nwa Igbo n'umekene ịmala eju kọfe enyi mba nwoke n'osobili ọlụchukwu ma olu nwoke m n'Onigade jukọfe enyi mba gị ka mụ na-akpọ n'ole ya osisi ọnwụ kọma nwoke m n'Igade ikenga obosi na Cape Town ke na ubili ikenga onye obosi ụkwala nnukwu mmanwụ oyimugo osisi ọ n'Igade ego na-etili n'Ifeanyị nwee ma ọ dị dalụ maka ibie n'Igade isi m kene omezie nwoke kegade eze lisi akụ n'onume kene gị chemegbu na mụ n'ọnya ka mụ na ya ọfọ ka mụ na-agọlụ n'ụmụnne m ọkụ ife onye ga-eli n'ụwa si m onye akọkwana ya anyị gbala anya ọsọ n'ụwa enugo ụta ya onwe gwala na-egbughị nwa abago ife bala babago onye ka mụ na-ekwu a na-egbu afọ ime aka n'ọnya ka mụ na-ajụ ogbuzi ọchake uche megbu na mmụ n'ọnya ka mụ na ya otu una megbu na mmụ uche megbu na mmụ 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 una megbu uche megbu na mmụ una megbu na mmụ uche megbu na mmụ una megbu na mmụ uche megbu na mmụ oye me ifo mo ka neli olili ye wute na ino buru mu belo wembo ifuzie mo na ngoli iwewe na ino wa nokwa n'oge osisi Chukwu ife onye nwe ka oje m ọgọ nwanne m ịmali na ọ ga-amakakwa ulili abụrụ ọnụ nkafie malụkwa mmalụ ife onye liko bụ ụmụnna nwezu akụ ilo na-asị ana na n'oge gbanara udogwu ụzọ lezi afọ ukwe wesi n'eze delisi akụ ya chacha anyị egilisi Ifeanyị nwere emenu manị na aga alachala aka ọbụlụkwa afịa ka ị na-azụ ịlụ anyanwụ nwanne likwa na ndị Enugu ife onye liko bụ wee kpaghali ịnwụrụ n'agụụ n'ụwa nga imere onwe anyị mụ na olili amalụgo marụ ife onye liko bụ wee kpaghali ebe igi lichala ife onye ịba mana afọ bụrụ ugegbe chacha ife onye li n'ụwa n'ọnya ka obu ebeghalịba ndị oke okwu na-ekwu ijụzi efe ọsị na olili amụrụ mana bụ onye tala anụ na abụọ ọ bụ onye abụọ ọgaranya anya ka na-ajụ onye nwa tombo tepụba afọ ọ na-abatụ ọsị na olili amalụ gị arụ ọ
ọgaranya ofu onye n'obodo na-awa obodo isi n'ọnya ka mụ na-ekwu ịmana ego adị ezo ezo ife onye ọ dị n'aka nwanne m na ị ga-ama onye ọ dị n'aka akwaba nna ọ bụrụ dị ọkpala agbụlụ ka mụ na-ekwu ụfọdụ ga-ebu ego na-akpaghalị ọkwa malaria agbụlụfa naanị ike ụwa bụ alọ na anwụ elie na ndo richala ife nwanne m n'ọkụ osi adị egologolo ịlachala aka richalụkwa ife nwanne n'ọnya ka mụ na-ekwu omenole ya ọ na-afụgo n'olili amalụgo marụ olili amalụgo marụ n'olili amalụgo marụ olili amalụgo marụ bọsikwala mụ na eze ga dị olili amalụgo marụ ụmụobosi ụkwala erika ịmana ụmụobosi ụkwala akalika ngwanụ ka anyị jebe ezumezu ebe anyị na-eli olili n'ebe afụkọ na-eme aka ndị na-arala ira nwanne m nke olulu ike ị na-eme onye ji na maka olili kwesị ka o tinye aka ya na aja efe ịmana ọ dị ndụ ka na-eli akụ ị na-eli akụ n'ụwa nwanne m akụ abịabakwa ịmana ego ada azụ okwu nwanne m ọkwa mmadụ ga-eji akali ọgaranya nga dị eke na-eme nze egbu n'ike nwa ife ka ndụ ga-adị eze nwa na ị ga-adị nnukwu mmanwụ alụsị agba ọteodo ulili abụrụ ọga ine m inwele ihe nwe eze nwa na ị ga-adị enelo m ụlọ ụlọ yi echọ m nwanyị ụmụnụ m ekene gị ọma mma eze nwa dalụ enyi nwanyị nne ndị trezọ ga-adị enolia eze nwa alụsị agba ọtefe ogwu ife ka ndụ ga-adị alụsị agba ọtefe omeogo n'onu m ekene gị alụsị agba ọtefe umezie nwoke ke eze elisi akụ nke mbụ n'osoro ụkwala n'enu nkwa chukwu kwala anyị obele nwa chukwu jicha anyị mmadụ ifugo akụ agwagwo na-ekenelu m eze delisi akụ ya tata ọzọkwa CEO Batkalis Hotel and Suites n'Obosi ngwa ka anyị jebe nu school road anyị jebe Batkalis n'ọnya ka anyị ji agazi ịnwale ya eze ụmụ ikolobịa ga-adị eze elisi akụ onye ọma na-ekaligo egwu m ejebe Europe ekene dịli ofu nwa obosi ụkwala odogwu Nnamdi Nwichu na ị ga-adị edobosi ụkwala onume ekene onye nọ n'ọya afụla lat ọgbakelu edobosi ụkwala irigakwanụ ime egolu ụmụ wee kweta oji alata eme ọgọ na ekene m edobosi ufu nwafa mụlụ na wide mmiri ebuko ka afọ na ị ga-adị udogwu testansi ga-edozi omeọgọ na olili amalụgo ga-aruo nnukwu mma na China gosi sọnwụ na onye olili amalụgo ga-aruo mana achọnya dị n'izu n'ife mekọrọ mmiri na China gị ka mgbono dube m nwa ọgụ egwu udogwu kalile egwu gị ka mụ na-akpọ baba dịghị n'Enugwu ekeneleme nkata akụ na ị ga-adị onye ọma nkata akụ n'izu n'odogwu eji m anya m wee fụ na ị kalile egwu oji nnaka nke Malaysia ọgụgụ nwafa golili amalụgo omeọgọ n'ọnụ m kenele nnukwu mmadụ n'ịga chukwu ebuka nwa ụmụ n'odogwu afọ nwa elota na
bigi lugadi Ogoko piano bosu kwala negadi Honorable Sonny Ebunam Akuye wate bunu mekene Yamanu CEO Pastor Diva Hotel and Suit School Road to Kainejo Akuye wate bunu mekene Gobi ama wuse obodo Ufonye na mpo obodo dike gadi Omelora ni gadi Ine emelora n'onumu keneli ọnụmụ Goji nwa mpo obodo dike Osikwa treasury ebuke Chairman CEO Kendo Hotel and Suit na mpo Igadi Ego mo kanje kenonyoma Chineke nwobosu kwalodogwu Chukwu nyeli ejima IBB nwobosu kwaladalụ Anyị jebe PH Anyị jezute ọzọwalọ na n'obosi Nze Ifeanyị Okonkwo ga-adị ọzọwalọ na ndị obosu kwala nweli enwe Omeọgọ n'onumu keneli Aneli akuka kudiabia emalia Uyokobo sukwalodogu Nzoba chukwu ebuki chugari Uyokono olili amalugomaru Nzoba n'igadi olili amalugomaru Onye mute keji ebiluke olili amalugomaru Odina nwe maku olili amalugomaru Subisi nwanene dalu olili amalugomaru Ine mogo dogu olili amalugomaru Ayimu olili amalugomaru olili amalugomaru Ego moka nechini Akuwa mwebe na China gadi Ozi kwa CEO Exotic hotel n'ọnya gadi Ajebe Bangladesh Kankene igwe n'osunodo Emeka Nwarinze Igwe don wise onumekele Oyimi igwe n'isu ebili Chukwu onye na Bangladesh gadi Obi si nwobosu kwala Ebiki nwobi n'olili amalugo garo Ọbụrụ konye renede Nwanne m ife onye melu kante Ego mo ka netili Ọbana nwa mkpọ onumekene gonyoma Onye m mejọ na igadi Onye mkpọ obodo dịka onumekene gị daalụ Chijioke Obienu Ezani onye obosu kwalodo Mgbe ka anyị jebe Lagos Nnukwu nwa obosu kwala jiwe kalesi Ezani kalila kali Omogo Ezani nekene Ọkwaka m mbọsị izizi Chinedu nwa gọmụ n'umekene gị ọnyọma DJS Shine Best Obosu kwalodogwu Ebi gị kalige egwu Ịmalịa Ogochukwu nwanyị ga-eduzi Neli dudu sọnụ na-ekene bi Ada ogbu eshi ga-eduzi Ada onye egwu n'ụkwala na-ekene bi Ịmalụ nwanyị godu Enyi nwanyị okwucha ya ekene bi Abụọ nwanyị onisi ebili Ozikwala ụlọ testansi ga-adị Chinenye nwa nwanyị ọma Asapụta yi nwobosi kwala asọkakwọnụ Kankene komanda Tubi nwa mgbakọgụ n'olili amalugo garụ Ọkwa chairmanu Divine Brothers Club of Nigeria Ịmalụ bọọlụ nwe menike Ọba chairmanu n'umekene gị Chairman Obuba Youth na mbọ Iya sele Onyele ngoba daalụ Ịmala above the law ga-adị odogwu Above the law daalụ Utayi nwobosi kwala keneli odogwu Oyimu n'olili amalugo marụ
Ulili amalugo maru. Ifonye liko buwe payale. Ulili amalugo maru. Ebi kili chale fenoma. Ulili amalugo maru. Iba. Ulili amalugo maru. Ulili amalugo maru. Ulili amalugo maru. Ulili amalugo maru.